Na mmemme mere n'ụdịpụrụ nnukwu iche maka ndị na-amụ ọrụ aka dị iche iche, Ultimate Destiny Uplifters Association Africa buru nne egwu na agba nke anọ nke Under 45 CEOs Business and Leadership Summit emere na CJ Patterson Auditorium All Saints Cathedral bụ nke dị na Onitsha. Faith Onyemuche wetara anyị akụkọ a. Nyabụ ọgbakọ ndị ọnụ ha na-elu n'okwu na ihe gbasara azụmahịa na ọrụ aka na mba Afrịka bụ ohere iji kụzi ndị ntorobịa na-amalite isoro nzọụkwụ ha n'isiokwu nke ha kpọrọ Creative Entrepreneurship, Breaking Barriers and Inspiring Change in Africa. N'okwu nnọọ ya, onyeisi UDUF Africa bụ Dọkịta Smart Ezuma kwuru na ya bụ ọgbakọ bụzikwa ohere iji mara onwe ha, kpakọrịta nkata ma zụpụta ndị ntorobịa site n'ịkwado ahịa na aka ọlụ ha. N'ajụjụ ọnụ ndị ABS gbara ha, onye isi Onitsha Business School bụ Prọfesọ Olusegun Shobolsho nakwa onye isi na Imo's Best Group of Industries bụ Dọkịta Emmanuel Obiora na ndị ọzọ gwara ndị ntorobịa ka ha wetuo anya ala ma wepụkwa mmụọ ntaji obi na ndụ ha. Onye Director Development Specs Academy Abuja Prọfesọ Oke Ikechukwu na onye Managing Director Tiger Foods Limited Don Ebubeogu so na ndị nyere nkuzi na ya bụ ọgbakọ. Site n'Onitsha, Faith Onyemuche n'akụkọ ụwa ABS.